ọ bụ onye ga-abụrụ anyị eze? Onye kere igwe n'ụwa ga-abụrụ anyị eze? Ezi enyi nke dị umeala rapụrụ ocheeze ya n'igwe, ya ga-abụrụ anyị eze. Ezi enyi nke dị umeala rapụrụ ocheeze ya n'igwe, ya ga-abụrụ anyị ezi. Anyị sị ka Jesu onye ahụ rapụrụ ocheeze ya n'igwe ka ọ bụla eze anyị, bụla enyi anyị, ma mezuola anyị ihe niile ahụ anyị rịọrọ n'ọnwa Nọvemba. Dịka ọnwa Nọvemba fọrọ awa one na one ka o buru gaa, ka Jesu bunye anyị ngọzi ndị anwa fọrọ n'uju, ka anyị soro na ndị ga-eji akụkọ ịgba ama wee baa na ọnwa ọfụ bụ ọnwa Disemba, nke na-ebido na Wenezdee, n'aha Jesu Kristi onye nwe anyị. Ise